Kedu ihe ị ghọtara na mkpụrụ okwu a bụ di? Di ọ pụtara sọ nwoke na-alụ nwaanyị ka o nwere nghọta ọzọ dị na ya? O nwere nghọta ọzọ. Di pụtara ọkachamara, onye ma ihe. Ya bụ di nke na-alụ nwaanyị abụghị naanị di ụlọ, ya bụ ọkachamara n'ezinụlọ. Ịnụ dinta, ị mara na ọkachamara na nta, ya bụ master of hunting. Dimgba, ị mara na master of wrestling, ọkachamara na mgba. Ịnụkwalụ dibịa, ị mara na ọkachamara na-abịa. Ịnụ diochi, ị mara na ọkachamara na-ete nkwụ. Dinta, ọkachamara n'ịchụ nta, ya master of hunting. Diji, ọkachamara n'ịkọ ji, master of ịkọ ji.